Elughu ekele amazara tuwo aga kpom kalo tuwo bu maka ali anyị ndị bekee mekwa ha ngwere fanna na ibuso ọzọ o ajụjụ m kanara achị jụtụ maka si onye ajụjụ ọrụ ga-efu ụzọ ọra dị mfe do mara ya ya jụtụ akọwarị ya ndo ụmụ elu ndị m nara ajụ ajụjụ a kachasị ndị a kpọrọ one day Vanguard nke nara achị jụtụwa si ife metụsara ezu ogu yara eze aja ọkadị mbụ bụrụ ife ọfụrụ amanyama ọnwa m ezu ogu yara eze aja mina agba ya na ọkwara achọ le eji eme define their different obligations ka ọ bụ ọdịla mbụ dịrị adịrị because asị m ọkpa ịmasị ọdịla na adị ọmụ abụghị mbụ mgbe nwanne m ochie my uncle bụ eze aja the person of His Royal Highness the eze aja of Nkporo ezogbu arụsị onye dịleghe chief Ekundukwu bụ eze ogo mgbe chief Ekundukwu nwụrụ enwe onye dịleghe kalọtụsị chief kalọtụsị mgbe ọ nwụrụ before chief Mark and chief Mark ife meni ya dịleghe ọka nọ ndụ yoritupam bụ due to his health challenges abịaghara afụkwa ụzọ nke afụkwaghị ha afụ and abịa chọpụsị sị ọtụtụ ndị nwe interest especially the politicians in our midst ji ohere ọhụụ ọnọgara afụkwa ụzọ yuzukwa ya as advantage to their favor raba yi mere emewaje obi wee megwa ma bujiga abịa yerewe iwu na favor their political careers gara azọ ndị Elughu ala mgbe the stakeholders bịa chọpụta arala adị mbe enwe rumor for changes arala adị mbe enwe rumor for changes not before after the Mbomez aja ndị Nkporo chichitara si eme ekwesịrị enwe eze ogo narị eleba anya Nkporo ife metụsara through eze ogo ndị ọdọ so that eze aja ọsịkwa masị ya ara enwetukwu ohere both ife metụsara Nkporo at large and other communities outside Nkporo entirely, which is actually how it's supposed to be, which me personally felt that that thing was politically intended. So when they know they made that thing one goal, even the people who Morike and Jema Morike Kawama, is the person mega push for this thing Morike interest. That is what I personally felt. But one look at you, because if you make a man a fab, Imilaneza, I be I on your church. And I got near you find you. Emilana is okay. And I will give for because it's so good. Elughu was your brief in your brother and about easy. And there's a good name, bro. All about the la. I will give for there's a good name, bro. A be a meeting. Elughu, he bears ogo. No, Elughu. One man get capam. And then one of them be face ogo. My mother had an embrace or carbon, a madam and butcher. Of which in Nkporo na chi there
His Majesty Patoya. Si Odula no maybe coin a jicre. Ele Balamaya Mogoye. Deteo capable now. Morikimilira yefa. Yes, if I ain't come Makangene guano. Ia catching woman. Ia filian orando. But to walk more. Manalege. A chimney. Before I just say, if I bet of some hamo, Mbia hamo, boom, go gan or gandomes, woman magawa. Before your two moyambo. Because Mama and Lajita, and we fed like a step down, my swammer say a mangene, then don't cover the number, but to my toma. Soon Bukrane, Unu J. Wapuizo, Jack Bayan Yolu. My father was the first person to step down. But I wanted to chief if you I read you at Yono. Even Buddha's job on Arabisia Kona, Eke Hachineke, Manama before Yame, which he took permission of at least 1 month. Why? The young man felt that he kaya their politics and Elughu into political circles squarely. Napose Elughu. Arak bifemi to Sarezaja came oppositions. And then they feel about my brother running in the war. So you're the rainbow. I came to step area down. And beside him, much here, GMA. So we was attacked by the so you took some and by me felama, a boom gamago no gando. You're to me and Boko Joy. I want to Bokoton. And the make your lessons were watching it. His Majesty consulted almost every stakeholders in Elughu, if not in Nkporo, both home and abroad. Maro jogo si obu mapaiga. Izwe me kwanu refe me pamba kwara phone. Senya rega mi fe me akali fe meni, akali fe bane. Iye golarando ya bawibe. Yes. Because it's your aging aboge tablet. Origin bawibe. Even not just your life. Ge gurondo ko bawibe. Brokata man komene magawa ma their destiny. Gift and grace, ge guri abawakata buibe. Oy famposa. Because if I don't know, Bamogi Fara war. Government Tamagi Fensare Zogo, even is Aja, Bonye Dembuno Bodo, or Arakwa with the barrier and never focus on the autonomous chiefs. Bokonunda de Buro Raga Sobro. On the focus of one. Who is going to say government to the 1 rupee? 1 naira, mean to say. We buy a buy a highest in was a bangwa and lutin bamaya, the Angwa and Frog, your dulo. One way I had them bang on my. You look at me, Jindong of friend, whatever was quite easy. Attack Bob or Hanabwebo, and we can get up. Or ya before. When you be Zaja, or is so gonna cigarette me at the end. As a result of issue, who are about Amanki Mabele. Mototon book was saying I can own a cotolage, a man yarak papa. Be Pierre increase. Omoyare mebu Julo. You say, Lu, see your grown Kayaka. Beberon of Bro Kiffin. Here's a jam, Manamuchi, your bocola. But your brace are giant. You're up here by Krejak Bokanyo, half a local government. We saw tradition half a yoke but your own deck bay. You do, I had a layer. Is an yolino. You joy your Ti your career. Uncabelamo la Ikebupu Walaya. A sonny chamber Halabada. The money I be to take, and the money enter. Mamma, be to take as a moto. Or ya be fabo. On canu buabon can deluge malara legore jazz rufuel. A papa motea. Motors no you more. Order about the church. But you are church a lake.
what of Nkporo a when den tari kwa nombo bro ya breze wa bro angini fuwala kateme nde vangaru no paganoka funding abono ndelu na men for the funding bo on Nkporo anyị unta no no ike bayari stakeholders Nkporo ife de ni kwesịrị eba una funkwala le wana janga tu yanchi harime mapama rengendo ande lura ni oka ukpo wale je sa buko me wan tule wan rubisi ya ase rengendo je lulu ako guron ka guron achine ba o ke lugare mengbo fadera akpa ge guro ukpo gara ben kata akpa kata gi shogun nwa mai 1 naira mara emefu ukpo 5 naira oya ifabo so ba ro chiche onju tunde so ba ya gburugburu mandu keji abala ba ya gburugburu atuole akola ya chole eko ya ngworo gabi agwa joto anyi ndenta atuole ba emefu la rogbo ego la emefu atuole akola ya stroke atuole akola isi enyocha ayi mbu ya gbobi old age emegbo ko nwo nke obo omo kalwa pasare December me yon weno ono community ona aba o madu me yon aba belt o mo chichore uke Elughu ayi mare go la me baya ande lu ni nayo onye obula kwa iro onye ugu onye obula kwa kwara ho onye ugu si ezogo anani ya nnage nna ga na asu negere enu Elughu na emekwa erukwa ebe a na-eri ma ọ bụrụ oriri ite ya abịa gwagwori ya nna gị emeghara ese azụ le eji mmi anya ara mmi azụ le eji so ya Igbo si ara eme onye efe eze ruo eka onye nna akpọka ya was a secretary to the palace Obi Eze for more than 15 years nna ga na ele ngbo omo ge so ko safu me za aja ka nwura omo onye safu and omo onye safu faithfully o safu chief come out to say o safu chief egunduko even man gbe egunduko me mistake aka so jinde Elughu ale oporo yara aboka o ka kpokora ho le nna ra safu wadum tiroro nwa even his Royal Highness Ezaja ewo of Nkporo chief Ogbueronsi even ngbo wa mo fracas asho kasere anya emegbukpu ikpo asi eze onebulu eji kasere anya adega o maka bo kasere anya at least I am a labes anyị nkwa hibo bo ife ruo aka nwere na etanda atahanu ika kpaire goka. That was the same year Eji Mayor Assistant Chairman ENCDU. Mgbe Kelechi bụ the chairman late. So erukwa ugbu a abịa kpọtọ page adịla mbọ mana lega gara akpọ kele ugwuri ya na akpọ dade. Abụrụ before be me unu kpọpsị onye ọ bụ eme ya mmezu oge ọnwụ. Udade kwa Elughu mo na man kori ugo because mchakoro don de Elughu chuto Nkporo aka gugu molu amre patoma alwa izota kwa mama kwa but ama halambo ama halam omugo nkwusi because ndị Vanguard ebulara oke Elughu bubusa abala ozubambo wa so mo no mi fun oko Elughu kane. Time like that.